Media. Hit subscribe for more stunning cultural journeys.
Okay, my happy one about you here. Oh, happy. No one. But I don't know what Mana achi na nlo ka aka dey kute mi. Oh la mo gala pa ko nwe he ma ga ri. So la e kele mu la mo ni shi ko. Ibe na mi ka ko shi. Papa e chor ma mata. Papa onya. So lo fu don puta o lo pa ita. So e kele mu ri. Ma ke lo su a ku ba ki he ji so ma de. Ma lo la me na pa sara ka la ma ni ko. Egbe we yi ma lo we ya kero o yi ni ti ahụ aka o pụta ihe ndị na alụmdi na nwunye mana ụlọ ejesila dị ụdịcha ihe niile ụlaghachila eme ma ọ chila eme ịma na nwebere ya ndụ bụrụ ndụ ọnwa nwa mma na anyị gara nchi mma ma atụ nke ahụ esi m ga isman wee sila ihe na-eyi ndụ anyị zajuru soro bịa 350,000 no ihe ya ndị ya na ha no ihe na-akwụli isi nri ọbụla ya ji isi lasa 350,000 anyị tupu anyị elu mmadụ jụ ndị ụmụnna mechachi ọmakwado ihe nwee ọla ngara ji pụtapụ obere akwa n'ihu machirịta egubechara aka gobi aba amụtụsara ndị so egugide ihe abụgide megide ndị ndị bịara agbagharịwa chọwa ego ndị ya ma ndị ngara POS gote ego mezuo ego a 350 ihu ndị nọ n'iro asagbo onweghị ndụ ha so ewetaji ego ahụ eweta nye agụ ndị egwechecha ahịa achịa chite akpọọ dismasị anyị amụgwọla arụrụ ọnwụ ule nwere ndị anyị gbakwuru ha enyere wa aka ihe dapụmanụ m were 5,000 n'ime ego a niile after long argument dọrọ ihe more than 2 hours so now ọ ihe dị na ihe nwaanyị and mgbe a pụtakwara ịbụ ebe ahụ dapụmanụ pụtakwa kwarụla ebe ahụ ọ bụrụ ha ego almost papa the boy ọ bụ ka abụọ ha ego almost 15 minutes more than the year was about us. So, lawyer in the line. Good dog. One. I'm back again. I ain't tell I was General Kahun. Wow. So, they had to go and the whole year. So, I will even say, I would have Google
You don't want to buy all 700, 800. What highest 1,000? These guys are Oh, no, what's this? I ain't doing this wrong. How do you do that, Papa? Oh, good. Watch him with that. Go back over here.
nwaanyị ada ama bọsị nne na nna na-ama bụ bọsị abịalụla ụlọ onye ka isi ji wee si na ya abịa tata ka nwoke na nwaanyị jikọrọ onwe bụ ọnụ onwe ike gwa anyị anyị agba aka ebe ọha iji wee bịa alụmdi na nwunye bụkwa na ife dị mma akwụkwọ nsọ ji wee kwuo onye ugwu ife ọbụla edere n'akwụkwọ nsọ bụ ife dị mma n'ihi nke a ka nwoke ga-arapụ ezinụlọ ya rapara n'arụ nwanyị ha abụọ agha otu anụ arụ nwaanyị mmadụ mma ya ebido agaala oge o ebido mgbe mgbede o nwere ihe mere o ji ebido ihe o ji ebido na mgbede ụlọ nwoke na nwaanyị na-adụkwa mma n'uchichi adụ mma mgbe uchichi akala nwoke na nwaanyị na-adụ mma n'uchichi mana ozi mmiri m aka ha ụlọ onye mmekpe ekpere mbido ma ọ ekpere ọjị lọrọ ụzọ ma m si eziokwu ọ dịkara ihe a gwara m mana ọ dịka eziokwu dole onye mmekpe ekpere ọjị na ekpere mbido lọrọ ụzọ so dede ọ dịkwa ka anyị na-enyekwu ha obere interlude biko anyị ga na-enye ụlọ egwu ndị ntara nkara were na-eme ka obodo ụlọ mma ganye na anyị amalite n'uju erochikwe ije mmiri ka alaha emenụ ka alaha aṅụ ya aṅụ ọ bụ eziokwu mana chile agbagotela agbada onye gaghị ọsọ kwirike mmiri ije ahụ ka menụ kute mmiri onye bụ ije nwanyị alakwala akụ mgbalụ na nwanyị bọsi ejere ọlụlụ nwanyị ala ha akụ mgbalụ nwa mmadụ nwere eresi eje nke chibukwa deti onye ọrụ bịara karịa rice alụbe nwanyị ka ọ deti chi rice agara ala ọlụ tụsara ya ahụ agbara m mbọ mee ka nsụka ihe ndụ ka Igbo bụrụ na m asụfteghị grammar as a teacher but mma agbọ mbọ ngwetike ala sụwa dịka ere isi aghọtaga ihe mmekwu so ihe mmekwu la ere anyị bịara August time nwe today ya na nwunye arịbọchị agha hụrụ onwe ha nwa mmadụ alụghị ka asị nwa mmadụ onye nyere so mire alụghị mbọchị ha hụrụ onwe ha gụnwa alụghịkwu ma ọ ma ịlụghị ka ọ ha bido kpawa I love you chi alfa na chikewe I love you na ibukwa ihe o nwekwa something na like ịma nwoke ọbụla nwere ihe ọ na-alaiki la ahụ nwaanyị ghọtago nwaanyị nwekwa ihe ọ na-alaiki ebe nwoke nọ it does okay all right so onye a na-achọ
Atokata Odaba. All calibrates here. And so we go. All calibrates here. What can I wine? I took home her. Calibrates here. Yes, what calibrates here? What can I say? I love you. You go away, guys. She did not for bed. And I don't put me to poor another. Yes, then I'm could die. Put me to poor. Like, when I talk on that for the bed, and I see a tomato poor. I will not walk in for the kind of last year. Put me to poor. Now, how I put me there, put me there. At the time they put me to shake, they have to have one mind to say, I wish to marry you. Igabo thinking, Muagabo Kegi, Taka Kwasi Siponia, Nditoleto, they have to, there must be an agreement, a mutual part on a part. So in Aya today, Ndilile, because Oya never no goloti for 10 years. Ya only have to I bet they no pass the tar. Imewoka. Ezulu na bo, bubo tarota. I make this one bia. This one crobia. Kanz jikota ha de kadina nwunye ezu oke. Se na traditional wear. I na-ekene se n'ụtụtụ ruo n'abalị a n'imere ka mmemme niile na-aga nke ọma. Amakwa na mgbede na nke fọdụ aja chịkọta ọnụ na traditional wear na ị ga-emekwe ka ọ gaa nke ọma. Anyị wee na-ayọ gị n'ikwu na ibe na ndị enyi n'ikwu na ibe na friends and well wishes ndị eke ka na-abịa n'ụzọ ka emekwe ka ha bịaruo n'udo n'aha Jizọs. Wozga mgbochi na ọgbachi niile n'ụzọ duo ụmụnne ndị na-abịa n'ụzọ ka ha bịaruo n'udo. Anyị na nwa ndị na-ebe bataba nọnyere anyị ka mmemme nke mgbede wetara aha gị otuto ka ọ bụrụ ngọzi wee nye anyị. Anyị na-ayọsokwe gị ike na njikọ nke mgbede onye nwe anyị ka ngọzi nke ibe eji anya isi, ngọzi nke ibe eji eme ọnụ, ngọzi nke ezinụlọ ka o zuo oke na njikọ nke mgbede n'aha Jizọs. Anyị wee na-ayọ gị ndụ na ihe isi ike. Anyị wee na-ayọ gị amara na ngọzi gị n'ezinụlọ. Ọ bụ na ndị ihe ọma dị mma, ndị a gburu ihe ọma aka, ihe ọma rukwa ha aka. Ọ bụ na ndị ga-akwagidekwe mara ejie ka Jehova kwagidekwe ha ihe gara anyị niile nke ọma. Ka anyị ji obi ụtọ wee bịa, ka anyị jikwa ọṅụ n'obi ụtọ wee laa n'afa Jizọs bụ onye nwe anyị. Amen. God bless you. You're welcome. Daddy Kebe na pastor. Okay. Hallelujah. I'm a pastor of Christ Apostolic Church. Get one name person in Nabadana. Christ Apostolic Church. Nabadana. I want to know why. Oh, church, I'm not know why. So very soon, give the church when they go in there. They got me at church. God bless you. Daddy, or what have been? Daddy, Oyelaga Church, go la quico. Hallelujah. Dina nwunye kwesị ikwu iko. Dina nwunye kwesị ikwu iko. Onye ọbụla di na nwunye kwesị ikwu iko ka ha nwee ike mụta nwa. N'ihi ma ha akwaghị iko a ga-amụta nwa. Chineke si anyị gaa n'ụwa mụọ ọmụmụ jupụta. Ma anya mụọ ọmụmụ jupụta, ọhịa ga-akpagbu anyị. Mgbe ihe ọzọ ga-ajụ. Hallelujah. Hallelujah. Daddy, isi ọnwụ dị la nwunye la akwa iko ha amụta nwa. Daddy, onye na-enye ndị na-alụ di nwa? Ọ na-enupụrụ Chineke isi. Ọ na-enupụrụ Chineke isi ndị na-eme ihe anụ arụ ha na-achọ. Onye na-enye ha nwa? Ọ Chineke. Ọ Chineke na-enye ha nwa. Gwa Daddy ka ọ dịzie na Sunday. O Chineke n'ugonu biko onye ọbụla n'ebe a otu pastor si kwuo ọmụ a kwuru ịdị single anwala awa je that way ị ga-atụrụ ime pastor bless anyị tụrụ ime here pastor mee pụrụ obi ya wee kpee ekpere onye ọbụla dị single ị gara ebe anwa ị amụta nwa ọ bụrụ sọ ndị nọrọ di
Pastor, thank you. Thank you. Biko kai koro chinekaka. Kai koro chinekaka. Kai koro chinekaka. I think we are getting set. We are just getting set for the breaking of covenants and our umunna. Think we are getting ready. The band, please. Can we just give just an interlude of few seconds so we can change the arena and we get started immediately. Thank you. Ndaro elu adanya nwanyị n'aha ndị bọọlụ zuru ike eze mụ n'aha ụmụ nwam awamachọ anyị na-asị uru n'ụlọ ege anyị wọla ekele uru na-ekele nnukwu na mgbogolo niile nnọka na-ekele achị isii n'ụlọ isii agụ Nubike bọsọ. Wọ́n lẹ́kẹ̀rẹ́ ní ọdún ìbà. Wíyí, bọ̀ọ̀rọ̀ mọ́ di lẹ́nu ká àtàlọ́lọ́. Ndẹ́rọ ịlọ̀nyẹ̀rọ ụmụazị ala ahụ. Anyị na-eme mmemme ha. Anyị wọla asị urudo. Ulule anya. Lebu oge. Anyị lebu ụlọ oge. Too much. Anyị na ndị ọgọ anyị emesitekwu ihe ndị ọrụ anyị. Sekọrọ ndị agbara ala aka ndị Igbo family. Sekọrọ ụlọ aka lọdụ ọkwa izi. Ụlọ anyị ụlọ ahụ niile siri ike na mana ha agbalịrị. Anyị wọrọ asị biko ndị ile mbịara ka today. Anyị na-ekele ụlọ. Wọrọ asị na ụkwụrụ ndị bebe anyị. Ụlọ ọkwa ụlọ alara udo na ọnwụ. Na-enwe nsogbu ọbụla. Biko ndị ọgọ anyị ebufutekwara ụlọ ọjị. Samadina. So I am up to the Kaika because already look at never. Already look at never. People also make it up. So I am up to also. I don't know how they were all. Because law ha chakara law ka ebe mi mana ebe ha law mụ nwa ga be weftere mma mgbe ha mbịara sị ha la mbọ ya ọ ka ebe mi biko lu ụmụnna lekwa na ọjị ọ bụ n'aha Jizọs eze nwa Chineke anyị na-ekele oke kere ụwa anyị na-ekele ọrụ ụbọchị ịta n'ụlọ anyị lọ na ngwuru Kevin ọnụ zuru ike na baraba ọnụ zuru ike ole ekwu okwu na-ekpe ekpere ọjị n'ụbọchị ịta n'ụlọ lọkọ nwanyị mma aga anyị kere ji na-agbada ala na Igbo family. I want to go to the Ganasuna. Chile email, but I'm going to line about the Lopaseta. I want to shoot Jehovah. I like it all and email. I like it all and kick I want to shoot like a Bico. Love me, dog, I am my God to eat them really. What's the wine? My God, I'm walking on the wine. What is I want to like a la jina wunya la hala londa zomu ha la chileke guborondo wora amamihe wodo ha mma wuya ro hauzo abolu la ebute mma ebola ke bra la ebute mma ebola azwa la ebute mma la bosun dola okwala fopa ha ma wala chileke na sudo no ma tele ya da zomu ha na ko pa la azu jakwa mo hele ha nka ko bu uru eji aga la ma wala sa hala muta maka mwa bada muta wa eji ama wala se o mu ha ya baro enu se duru o mu ha ga ba Nigeria o o mu ha se na ba se ya mu mabala o mu ni ama tu an iye ile ka igoro ma tu ko ti aba bo ne wa
ya apa mo lo ja basa ya mo mo bono yo ko o te kemi kipa abo Ghana no e freba man kun te again ai ba man kun te again afi me wudi music vamos lá ver a outra Iko ndị ọgọ chikwuolu ọha soro ibe ire anyị agaba n'ihu ọha soro ibe ire gaba n'aha ọjị nọ onye ọbụla tabazi ọjị ka anyị kezie ọjị ka anyị bido agbamnkwụ anyị bịanụ ada dị mma anyị na-echezi bulu akwa ịmalacha niile ihele bulu ya bịa kịta bịa ka ilele anyị akwa ada anyị na-eche ada dị mma ada Igbo ada anyị na-eche kata sampụl ụmụ nwa Biko onye mmalụ onye na this girl na-ehila abalị ya bịa here. Ya ekpochiri ụzọ the final putting. Onye oyale ya bịa. Cheki onye a. Shiota la ndị foto nọ here. Shiota. Oyawa. Oya ọzọ.
ngwa ịmara ka isi aza ụlọ ahụrụ ihe o ji nweti ọkpa ha anya odogwo meri ka busu onweti ngwa para akwa penye ese nyara akwa ido mma ireda akwa tata penye ya akwa ọsọ mmadụ agbara ọsọ ọrụ ka m bịara ịhụ ozugbo akpọrọ odogwo egbe dawa gụnwe egbe a ngwa si nke m ama m ihe ya kpọkpọ onye nke ahụ ịla akpị si ya nyara erewa ahịa ihe ebilila ọtọ ịtụkwuru ala bụ okwu onwe ike ọ jụla abalị ihe erihe nke abalị kwụrụ ọtọ bịa ibe ngwa ịmara ere ọ na-ese ere ala wee ọ dị ya mbara ngwalụ ịmara ere isi a ịgwalakwa m amakwa m ihe elere m anya elelekwa m leelu onye ntụbuga lewe anya ime eru n'isi abụ ụlọ ụbọga bụ anyị bịa ọrụ ka m bịara ọkụ ha si isi alarụ m onwe m nwata nwaanyị mee ihe kwesịrị ime ọ bụ ego ngwa bịa adụka egebu ya ọmụ bịa ibe adụka egere ọmụlụ ukwu na isi ahụ ịchọghị ịgbatụta ala ma ihe ikwuru ngwa ịlụrụ ihe o kwuru gụlere ite akwa ngwa para akwa ala isi ịlụ nwaanyị adịghị izi 20,000 for that one. ọ sịgwa apagolekwa akwa ala isi 20,000 nna ehe ejiri 20,000 shewa hafukwa iko moto iko n'ala anyị achara gị n'ọgbọ chai ewochi m lewele ego nwatakịrị ọma irichakwa ego iriela isi m ofu mkpe riwe richa ichie ha kala gbavufte ọzọ riwe ego ọrịa ifufte ha ọzọ were ikpere gere akwa ịnwa ofufte ọzọ o jiri ikpere ere akwa ịhụ agbabala efuftela ego akwa eziokwu jebu imecha ibe ime ebe ịbọlọkwa nke m abụ ịbịa echi ime ego chi m lazụ akpa imecha ịbịachi ime ego echi m nke m achị ịbọlọkwa ego abụ ha na-atụ ekeri 3% ọ ka hụrụ mgbe agbawaziri egwu iwetekwu nke ọrụ mana ịgbalịrị biko para akwa ahịa na-adụ mma n'aka ụmụ nwaanyị para akwa ka iwu iwu itire fọs apụ inye akwụrụ eruru emepe na fọs ịma ere isi gbadi ya ịhụghị elu ụzọ gudekwi ịyọ ndere ito ama m na okwewu mgbe izizi ịyọrị I have this in fact nna atụ ahịa na China in fact ahịa m na-abata enwe m moto arụọla m ụlọ elu ịbụọ ihe a bụ ihe iji jide the girl in fact onwe mgbe isi ya na isi Dubai bata ọfụrụ in fact na anyị na-aga US yọọ ya kịta n'iru anyị niile si haleluya afia ngwa kunie na kunie mojo daalụ Baby, okay, ngwa gawazie okay nne ngwa kpọọ mmadụ ịbụọ ma ịtọ ngwa na-eche ya ọ na-eti ya kpọọ ịkpọ ofu onye ịkpọkwa ofu onye mana m nwere ike buru ụzọ kpọọ ọzọ ọ bụrụ na ọzọ ama nkuli ichekwa like that ma ịma na ichi ọzọ adịrị ize n'ala Igbo okay
I know we mezie kobia gola kwa. Igwe mezie bia gola kwa. Daddy Monday tell you. Okay, bro. Bro, wala kwa. Okay. Okay, thank you, Igwe. Igwe, God bless you. Thank you. Onyozo. Ozugonna. Ozo. Mwabulenu ibe ipinana me ije nenu webili. Ozi bonile. Ongalanya. Boniria. Okrie nene ke ego si cheji. Neke ego si cheji. Porompo, brogo. Ngombo ego nenu na wele ofu akwa. Mba wele kadi iche. A boy on here. A boy onyengo. A boy, guess spicy sage is here about today. A boy, yes, and yam spices. More when our mom put tomorrow. A boy, yes, yeah, die in my old spices. Ada kuni more on the yard die. Kuni, de kaibane who could laugh ya kaipo. A boy. I actually almost handed man. So go there. I don't know one
Okay, okay, that you Mommy, I can't go. Because my car has a marathon on your boat. One of my from Bangladesh. On your badan, oh, you used to have a my dear. I can't go. I forget a member of the chapel. I chapel did the chess. I go down and see if you got a man and man starter. You only make charge and not to wear I can't go for the goods where Bambo and Flam and Man. I chapel said they had the hard. You remember a chapel, what's the news you came? That's what they could do number. You go or has a copy of the guitar that I'm a man. What did you not the car problem? I can go. I'm an Indian and I go off my Metacaruna of my. I'm from Mombo, no Bawas, no Zuka, when I know all neighbor minded when and I said the cool in a man. He have a beautiful member, big of time of one. Now, don't get your weapon and now Jesus. When I said, don't get you quite any no get you where is no number. Where you want to go and Magam to Zoko Zafo. I wear graduate you as home. Mapozo, if I had now, you haven't been head to as you know, no, the job gets a member where zero now Jesus. I can go. I want to find it to get Stainless, so my brother. I can go. You was not can go. You was a palm down. I can go. When I see the kids, I can go. I can go. I can and that's all Google Maya Gusia Yobo. Open your Maya Gutia, open your more Gulutia. I can
The cake is made with ingredients of the cake that shows love, shows togetherness, shows favor. We call the cake in the name of the Father, the Son, and the Holy Ghost. Amen. Please, it is dancing time. Dancing time. The High Chief. Appreciate the love. The couple is on stage. The couple
Okay, dancing time. Cross time. Cross. Dancing time. For what feeling high chief? All those poor pieces. Yes. Appreciate the husband and wife now. It's a
Sweet mother, on a bear, facing on a bear. The government of my bank will get some police, but when you're on our side, when you're on our side. But this time, you know, we ain't get change go to Gabon. Money is to change go to Gabon, mommy. First time, it is time for
Okay. Thank you. Okay. Ziki biya kamana ikene na ona be ikambia. Ato mena. Bonite no obi unenu. Anye bonite obi ani monye nwai biko ndị nolo nwai ato nkamba una akwụkwọ. Bobo na unu cho nwetezili ego. Na-eje n'ụlọ ụka gba ụlọ akwụkwọ ka o si kperezi ekwazi ike ka ọ na-abịa ka nna m dị aziki iru ka zik alfa adịghị izi tekwu ihe anyị nwanyị o ama m ka inego nke a nọbeghị ọkọbe mmadụ ka ihe ejekọrọ nke bata ya maọbụ eji akọta nke o ọ ga-esi nke ite echi nwaanyị na-ehi izi ọnwere nwaanyị ga-amara na ọmụzi ya God bless you. God bless you. Ọzọ gundego suye ego n'akpa wee suru ego wee su inyam mụ wee si ahụ ọzọ osu ememe ihe mma bịa akwụkwọ na ego nke o nyere m na-eji aga agba agrimenti amụ ahụ ọrụ nke edokwa mana ọzọ si mụchi iso ihe ndị amụwa ọrụ ọzọ ọgụ bụrụ elu ihe eji amụ ọgịrịnya meja anya ejekwa buru n'elu ọzọ mega ga-elu wee bụrụ ọzọ ga-anụ ekele nkụ. Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.